ya mebiere m okwu ọnụ a onye iro kọrọ m ọ na-enweghị ego onye iro kọrọ m ọnụ amụghị nwa onye iro kọrọ m Chineke ekpuku bịa chi m ya ejeworo chi alekwu kalekwu nwanne m alekwu kalekwu n'otu mozie isi ma na-ahụrụ ọgaranya ihe niile siere ike ya enwedie ma ego ladịka odi Chukwunna nyere ego ma nwa ladịka odi Chukwunna nyere nwa ahụike ladịka o nwere Chukwu nyere ahụike ọ dụkwasara chi kere ya obi ya ịhụnanya ya nọkwanye na Chukwu ọ dị ka osisi gbara akụkụ mmiri chee onwe mkpọnwụ na onye dụkwasara chi kere ya obi onye ịhụnanya ya nọkwanye na Chukwu ọ dị ka osisi gbara akụkụ mmiri ọ bụrụla mgbọrọgwụ ya ime mmiri onye dụkwasara Chukwu obi onye ịhụnanya ya nọkwanye na Chukwu ụmụnne m ọ dị ka osisi gbara akụkụ mmiri ọ bụrụla mgbọrọgwụ ya John n'ime mmiri fakọti a magọti obe mmiri Chukwu Chineke nsọpụrụ otito mbuli elu ọdịda mma ịbụ isi ala niile ya hụna ndị na-awa nsọ gị iwe eze ndị eze ka mgbe okwu ọnụ ya na-agaghị abịara mmezu ọ ka mma eluigwe n'ụwa a gabigara ọnwụ ihe i kwuru ga-emelele eze ndị eze lee Chukwu okike ọbara nkịta o kpuchiri ọnụ ya ọ maara mbụ ụmụ ya o mere anyị ụzọ ebe ụzọ ladịghị o mere nwaanyị a ga amụọ nwa o mere onye na-adịghị nwa o nwere nwa o nyere nwa ogbenye ego nwa ogbenye narị awọ naira ya were akpa ego kee ya ọjị o nyere nwaanyị narị otu nwa ka nwaanyị a ga-anarị ya ihe o ji ike ya ọjọọ wuru na-eji mmanụ ọ na-eme onye na-adịghị ihe ụmụ ya nwunye injinia ena ka ọ dị mma o setikwele no time chief eziokwu ahụra m chief eziokwu wondo Bayoka ọ dịghị onye eze anaghị eri ọnwa onye ikuku adịrịla ya aga chief eziokwu wondo Bayoka ọkụ aweela Bye chief onye eze nwere moto ụmụ nka ihe ya nọrọ ya n'azụ zọghachi that is oga for you. Yes, ihe ọma mere nwanne m ihe ọma mere ikwu m n'ibe m Daddy fada ọwụra nga ọ kpọchara ara ga-ewu ka eji enwekọ siga ya ga-ewere ya chere ọkụ nwa mma nye m ga enyi n'oli daba metiri nye m ya Ikole wala 1 million ego dị isi na game is for work na achị ya kpụkpụ ya chere ọkụ
Jizọs onye ji ihe ijije mma sichibụlụ tụmagbanwe ego ụgwọ chiabọlụ tụmagbara ego olile gawa na First Bank nke nọ na Owerri ebe m iche ji ya wee ego eruole na First Bank maneja First Bank ya nwụgara ma ọzọ ndị mkpa ya elenye ọda eyowe bankị ọnụ agbamadachi ego mmadụ ị ga-abịa jụwa m ego ga-ekwuotu ụkpara ya owe ego ole tinye ọwụ 250 million cedis ka mkpara yọọ mmadụ ị ga-akpọgoro ka kelektọ n'ime bank ya echeji ego 250 million cedis echejie ya n'ego naira na ya ọfụra n'ego naira 600 naira ndị polisi ọsọ maka ọdịeji ego polisi ọsọ onye amịrị ọsọ onye ụkwụrụ ọsọ onye nta n'ọsọ onye ego bank onye nta ala ọsọ nwaanyị ọsọ nwoke ọsọ onye ụkwụrụ ọsọ nwaanyị bank nwoke bank onye ụkwụ bank ole bọbọ moni bọbọ moni ọmọdé àkọwọ́dà ó bọbọ moni sí bọbọ lé bọbọ yeyeye akubi bọbọ moni akubi onyukulọsọ wàtà lọsọ akubi yẹlẹ wọn àkókò àkókò my own brother akubi. Baba,
Edubia can hold it, come, let me see you. Edubia never hold it,